Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempo ọ ya adị. Maka na eziokwu anwụ chacha. Ndị oge erighị anyị front and back yo. Ndị oche erighị anyị front and back. Faja si kara aka onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị. Na nke faka mma bụrụ Baịbụl bịa. Akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa. N'okpuru ga-abịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala ọma mmụchacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị tata, a sị na ọmaka ya emere anyị. A sị ma o cheche ihe ọjọọ ya eme anyị ya nwee ọdachi. Onye si anyị na anyị adị mma, onye anyị adị mma. Mana onye si na ya ama adị mma na onye ama nata mma tere ụwa agwụ. A sị m ife mmadụ nne ya dara anyị na ọdịnala ya pụoro anyị omekwa were anya ha wee fụ. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa tata bụ New Year resolution and how to make them come to reality. Tata bụ January 2nd. Ọtụtụ ndị mmadụ enweghị ihe agbọrọ New Year resolution. Were na-asị ọ ihe mbụ bụ inwe New Year resolution. Mana ọ bụkwa another thing implement ya, ịgba mbọ fụ na ihe ndị a bịa na mmezu. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ga-ebido na Jenụwarị 6th. That is 4 days time. So ị nwere only 3 days iji wee nwee ike sonyere anyị na ọ bụrụ na ị chọrọ isonye ya bụ aja. Ọtụtụ ndị mmadụ all over the globe ajoin wago na aja. Ọnwụgodị ndị kwụrụ ụgwọ 2023 niile. Ịghọtara ya? Ndị na-esonye bugo amadugo maka ya, mana maka gịwa bụ onye ọfụ, ihe ị ga-eme ka isonye na anya bụ aja bụ 1. Forward ya 3 prayer request. Then email donation token to the account number. Ọ bụrụ na ị chatizie m na my WhatsApp number, enye gị afọwọdọrọ gị details I need from you ka e nwee ike ibook nye gị na ndị a ga-atụrụ ya bụ aja for 14 good days every day in the temple. Ụbọchị anyị na-ebido na ụbọchị anyị na-emechie
anyị na-achụ àjà mmee dị iche iche mụọrụ mmụọ gasị na temple anụ wee present ya prayer request. Ụbọchị a ga-emechi ga-abụ na 19th of January. A ga-achụkwa àjà dị iche iche mekwaje saraka dị ya gbukwazi emume saraka dị ya. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya ma ọ bụ na ị chọrọ ịma more about it, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. nke ọzọ echefukwana n'ụbọchị Monday and Wednesday bụ ụbọchị anyị ji eme counseling, ụbọchị anyị ji ekwubi okwu n'isi nwoke n'isi nwaanyị, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu. Ebe ọ bụla ị nọ under the influence of my voice, anyị kwuru na distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ niile anyị na-arụ na temple. Ị nwere ike isonyere anyị n'obodo ọbụla ị nọ all over the globe. Yes, ụbọchị anyị ji ekwubi okwu maka na ike dị n'okwu ọnụ. Anyị ji ekwubi okwu n'isi ndị friends of the temple, ịrakwazị n'isi ndị anyị kpọrọ our partners all over the globe and our fans na ndị dị iche iche anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. So ihe ị ga-eme bụ ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ha. Ebe ọ bụla ị nọ all over the globe, you can connect yourself to the activities of the temple that particular day. Ị nwekwazịrị ike ịchọkwazi ịbịa abịa chat na WhatsApp, nye gị direction ịbịa abịa for your counseling. So ka m banye n'isiokwu anyị dị bịa, ọkwa dị mkpa na yesterday wụ first ka anyị nyelụ ndị mmadụ ihe onyinye dị iche iche dịka anyị si wee kwara nkwa. Onye bụ friends of our fan of the year, anyị nyekwara ya bụ onye 50,000. O nwetago the debit alert yesterday. O jewekwa na the post confirm ọ na nwetago the money, forward kwazị debit alert ya. Then ọ nwekwazịrị ndị ọzọ mmadụ 5 ndị ọzọ nkwa our top fans. This time around, all our top fans ka anyị ji wee select ya ndị ọzọ ritekwara elele of catch na from our social media platform. Then ndị ahụ akpọkwa m afa ha yesterday from Facebook. Ije na my lecture nyere yesterday, ije ebe ahụ ọ bụrụ na onwego mmadụ 3 ndị bịagoro forward go the account details, credit go my account ha yesterday. Mana enwere mmadụ na-abụ ọzọ ọ ka for I think anyị don and I think Anglika Asozo. Yes, Anglika somebody Asozo also. Mmadụ na-abụ aka ọfọrọ. So onye nwere today submit ya bụ ya account number ka enwee ike wee credit gwazi account ụlọ. Mmadụ 5 ndị abụ 10k ka anyị sendịrị. Ka anyị esendịgoro mmadụ tọfọ mmadụ na-agba mbọ n'afọ kịta. Ka anyị gawakwa n'iru, ndị ọzọ ruturu ọnwụrụ mgbe ọ ga-erute mmadụ niile. Ọ gwaziri ndị bụ ndị offline, agwa gị na gift anyị na-enye both online and offline. Ọ gwaziri ndị majority ndị offline nọkwana be yesterday, ha nwetakwara ihe onyinye dị iche iche, ma onyinye ego ma ihe niile enwetara yesterday, ma rice dị and rest of them ihe ndị ọzọ. Then ọ bụrụ na o rutere ọnwụ na nke a, I can assure you every month anyị na-consider some of our fans na ndị na-erite elele na enyemaka anyị na-enye. So ọ bụrụ na o rutere ọnwa ọ ga-erutekwa n'ọnwa ọzọ na-abịa. Ọtara ndị otu n'ọnwa Disemba, ọ ga-erute n'ọnwa Jenụwarị. So ihe anyị na-ekwu maka ya bụ maka ọdịmma onye ọbụla. So ka anyị banye na topic anyị ji bịa bụ New Year resolution. Nke mbụgoro na New Year resolution bụ mkpebi na ihe na-atụ anya ịchọrọ ka o meele gị n'arọ ọfụ a. Nwee na-agwa gị na ya bụ ezi ebumnobi na olileanya ahụ inwe. That's your set goals. That's your beautiful set goals in for 2023 can only come to pass if you work it out. This role is that he who does not plan is planning to fail. Let me give you a format that worked for me, and I'm sure it have worked for many, and it will work for you. In this year, 2023, well, you have to divide it into 4. Enwelu
Yeah, Maki, yes, you and me. Divide the area into 4. Only 4 quarters, like from January to March, or 3 months. Set your goals. This is what your intention, what you want to achieve from now to then. Then from that April to June, they or achieve. Then from June to September, they or achieve. Then from that time, that's September to December, they or achieve. You must, if possible, write them down. Write them down. You focus your attention to those set goals. Being every day ọbụla mgbe ị na-eme ya spiritual exercise, agwara m gị na ị kwesịrị inwe mgbe iji eme ya spiritual exercise daily. It could be in the morning, it could be in the afternoon, it could be in the night. Most important thing is under 24 hours, you must set out 5, 10, 15, 20 minutes here for your time, for your spiritual exercise. That includes meditation, reflection, silent time, and quiet time. All get manage and reflect. All one of the greatest things that is helped the great minds. If you have great time to ponder over anything before you embark on that your mission. Very important. So create that time. After creating that your time, present this 4 cardinal points. Those your set goals. Yes, no matter how many there are. Present it, write them down. From so months, and may expect I achieve this. So there, if you have your altar, place it on your altar. It will help you a lot. So that is what you should know. Now, set your goals because you will go achieve. So that while focusing your attention on that thing, focus attention actually achieve. It will help you to avoid distractions. Always have this strong conviction that this your set goals must be achieved. You must have this strong conviction that this set goals must be achieved. This your set goals must be achieved. Now, how to achieve it? 1, having set your goals, what you want to achieve for the year. He can able 1, you put it because you know why? For you to achieve great things, 2 things are involved. Whatever you want to achieve in this gross material world, 2 things are involved. You have lofty ideas of what you want to achieve. Then you need to back it up. You need to back it up with your spiritual strength and vibes. You know why? Whatever the idea you have now, there is force that needs to implement them. One of my friends will tell you that the people normally say that knowledge is power, but that is not totally correct. What is power is application of knowledge. Yes, you will love the ideas and everything. Yeah, New Year resolution, wonderful. But the problem is how to get there. 1, make sure you are not doing it carnally without going along with your spiritual vibes, spiritual forces. Makana ejuna okpuru nkirikie. Now, how to achieve this is that those your set goals,
must be backed by spiritual force. Example, you can't continue doing one thing over and over time and expect different results. Not possible. Natalia? Not possible. So what you must do is this. You must change the way you reason, the way you say things, so that you'll be able to create different, whatever life you want to be experiencing here on earth, you must create it yourself. You must create it in the spiritual realm so that you come to fulfillment. Your spiritual forces, your spiritual powers must be activated. Change your lifestyle, change your thinking. Start today, this new year, to have positive thinking and stop limiting yourself. Create time for your spiritual exercise. I keep saying it. That is the only way where you can be getting the vision, where you'll be getting inspiration. It could be in the morning, it could be afternoon, it could be night in the night. But create 5, 10, 15, 20 minutes for your quiet time. Don't tell me that 24 hours, you just waste your 24 hours by watching movies from movie to movie, watching comedy from comedy to comedy, without using that your time to learn something that will be of great help to you. You understand? Some people can watch movie from morning till night, but ask them to set aside 10, 5, 15 minutes, 20 minutes for meditation, to ponder, for reflection, and so on. That's why they cannot do it. Believe in me, if your spiritual vibes is of greater height, it will suppress some of those negative vibes around you. Echefugana, clean up your apartment this new year. Ọ bụrụ na isogo na ndị nọ mbọsị mgbe m kụziri etu mmadụ si clean up his environment, ọ bụrụ na ị nọ n'ala Igbo, yuzuo this ogilisi leaf, yes, or yuzuo nchuanwu, a bundle of it, maybe that 50 naira or 100 naira or so. Use one nchuanwu. If you cannot find ogilisi, maybe you are in a town, cities where I cannot find ogilisi, use one nchuanwu. Man, always one that being or maybe in abroad, no St. Leaf, no ogilisi, no St. Leaf. You can look for new broom you will use to clean up the cobwebs and the rest of them. That's for normal, the way I talked about it. I go to my YouTube channel or my Facebook page. Yeah, for me, then you must share. I just got I will also alligator pepper, 4 seeds, ubiokunia, water the 4 corners of your rooms, and drops some pinch of salt in the 4 corners of your room to ward off negative vibes. Then, after cleaning up, you can clean up your apartment. If you have rooms, do it in all the rooms. Now, you can't afford to clean up your rooms physically, and your spiritual, your inner you is full of filth. It's not possible. By then, you might have been okay, no, Makana, only learning category, so as you clean up your apartment, yes, to ward off negative energy, make sure you clean your inner self. By 1, stop harboring negative thoughts. Stop spending your time planning evil against your fellow man. By planning evil against your fellow man, you are attracting negative energy, because what you are thinking at that time is negative. Because the best of the same feather flocks together. So always, if you phone your mom, Moria with depression. Makana, if Oma Maria is as a result of what destiny holds for him. Actually, your own can come. We come. Obru may hear there's your man. Natalia? Nanka ofu. Obru may see him there.
echefukwana na chi bụ ụzọ. Ekwekwana ka this year, this January, pass gị without feeding your chi. Yes, ije na my Facebook page or my YouTube channel, ị ga-afụ ka nkuzi how to feed your chi onye ụwa. Yes, ekuziri m gwakwa gị, don't allow anybody to separate chi gị, ikenga chi gị na mmụọ niile so gị chi gị, so gị na chi gị na-erikọ. Yes, abụ dibia. I feed my chi onye ụwa together with his ikenga and what ikenga represents and the mmụọ niile so yenu. That's so chi onye ụwa. They are one entity, so you don't start splitting it. Some people will split it, then will chi iche, then will only ụwa iche. By so doing, it will cause you to feed your chi and feed your onye ụwa. No, don't accept that. If it is one entity, chi onye ụwa, okay, feed them together so that they will work as a unit, as a union for your own good. Then you make sure if you do chi, you don't now till end of January. Don't miss it for your own good. It will help you a lot. Now, after feeding your chi, ọ bụrụ na ị nọ Nigeria and in a conducive environment where you can do it yourself, please go ahead. You can go there and watch step by step on how to feed your chi. Then I'll do it yourself. It shall be well with you. Mana ọ bụrụ na ị bụ maybe a high profile personality, ma ọ bụ na ị are living abroad, it's not possible for you to do it yourself. Definitely, majority of people in this class can actually afford to pay their spiritualist or the third party or onye nchụaja na-arụ ọrụ. Make sure they contact your onye nchụaja or spiritualist to feed your chi within this month of January. It will help you to start in the right footing. Okay, so ndụmọdụ nwere taa abụrụ ogologo okwu. Yes, ndụmọdụ nwere okwu how to work out your New Year resolution. Ọ bụrụ na ị mebere mana o nwere ndị it did not achieve very well last year, you can do them brought forward to this new year and add them up and focus your attention and go to your longing, what you want to achieve. Go again. Inwe ajụjụ na nkuzi ma ọ bụ nkuzi gboo ma ọ bụ ihe ọ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send ya message. Ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri, send ya message na WhatsApp 0805 7837 672 0805 78 37 672. I can acquire ndị mmadụ, our friends all over the globe, friends of the temple and our partners. Ndị n'ụzọ dị iche iche nyelu some personal gift to Ogbuefi Eze and Ugochi tubelu. Now to n'ụdị dị iche iche. Those money you gave was a great help because omenaya we ike wee nye ndị mmadụ ihe onyinye dị iche iche yesterday. Asị nka Chukwu Okike ndị niile na-adachi m ego, asị m na akpa niile bụ unu si ewepụta those money na ego ga na-agba mkpuchi. As you are giving it out, now more will keep coming. Now favor will always be at your doorstep. Ọtụtụ ndị mmadụ dashi m ego site n'ụzọ dị etu ahụ, anyị nwere adashikwa ndị mmadụ, because it's very important to always be a cause of joy to others. So in the next, happy to I'm going back up. Happy to oh, anyway, push you to maybe just show quiet to order. So sorry for that distraction. So over na imesia inwa ajụjụ ọ na send them na WhatsApp ka me nyere ya aka. In the next video to sadi and doza. Ya gazie afọ.